ihe ndị be anyị na-anụ ebe anụnwa bụ ndị ji ụmụ ịtọ ndị grandmothers ụmụ ịnọ ụmụ na-abụ ndị nụrụ grandmother ka nkụ why ama akwa m o ama I don't know mana ihe ha na-anụ ebe anụnwa bụ aida onye ji ụmụ ịtọ onye ji ụmụ ịnọ onye bụ grandmother nya nwa ọmụta ịghọtago ọyọ ka ha si anụ nwaanyị ebe a 1 minute ndị a na-anụ grandmother na South Africa ha na-anụ ya because of na ha chọrọ akwụkwọ ka ha na-anụ ya because of na ha chọrọ ị na-apị ọkụ ka ha na-anụ ya because of na ụtọ nwaanyị ndị obodo ọka na-enyezikwanụ ụka ọnụ ndị obodo ọka na-enye papers ụmụ nwaanyị ndị obodo ha na-enyezi ha na-enyezi papers isi na ha na-enye akwụkwọ isi na ọ bụrụ maka akwụkwọ na ịbụ onye Igbo kedu ihe nwere ike ime onye Igbo o mee travel si na grandmother ka ọ ya anụ and ọ na-anụ ya maka akwụkwọ ọ na-anụ nwaanyị ji ụmụ 5 ọ na-anụ ya maka akwụkwọ ka e nwee ike ịkọ ọsụ na-azụkwa ọ na-anụ ọ bụkwa na ọsọ na-anụ na ọ na-anụ ọ na-azụ ụmụ nke ahụ ndị nwa ịta mụrụ na ndị otu ka e nwee ike ịkọ ọsụzie I don't know amara m ndị be anyị na-abụ Haaland ya n'obodo a ọ dịka ya sị na ebuje brain ha because ama na average onye Igbo enweghị ike ịnaruo fụ nwatakịrị nwaanyị mụtọrọ nwa be ha mụtọrọ ofu nwa be ha kwere nụọ ya ọma nkwenu ya Igbo nwe m ana m ekene unu aha m brother Paul Chigbo akụkọ nwanne anyị nwaanyị a o juru ekete ji ụkpa maka ife a na-eme na ọ bụrụ sọ na South Africa ife a na-eme na ọtụtụ ebe ọtụtụ ndị Igbo anyị ndị nwoke ndị Igbo anyị na-emekwa nnarị ọ ọfọ ogiri na-atọ na mba mana ọ bụrụ sị ha ncha bụ ọfọ ogiri maka mgbe mbụ na-abacha ịnụ nwaanyị esite n'ụlọ chọba onye anya doro mana ife na-eme kịta o nọrọ ekenu ha gwọ ekete ekwupụ na bọtọm adreesị ka leta ike agwa onye na-agụ ya inene ụdị ụmụ nwaanyị a na-afụ na soshal midia ndị dị willing ịbụ single mothers ndị bụ achọrọ ịma vulgar language dị wide hai ọ gịnị dị ife ụmụnne m ajụjụ bụ kedu onye obi ya ekwe wee nụta ife anyị na-afụ na maka ewepụ soshal midia ọkwa afịa akpa den ndị na-ejezi anụ na South Africa na onye ji ịtọ na ịnọ uche gị dịkwa ya maka ejirọgwa mmadụ ndị Igbo ifuru ife nwanne anyị nwaanyị kwuru inene divorce rate kịta ọkacha ndị be anyị maka ụmụ ife a na-ediscourage ụmụ nwoke bụkwa nke ha o ka ụmụ nwaanyị na-eme ụmụ nwoke bụkwa ka ọ na-anya ha unfaithfulness eche nụ nwaanyị na-abụ na ịtọ mee ndị a ka ọ dị official ọ na ibelieve na tradition ịdị na-asọ ya Christian faith o nwere ife ọjọọ ọ bụ ọ na ibe Christian ikweta na ị ya n'ofu nwaanyị ịbanye na klọb imefe ndị klọb kwu ịbanye na society mefe society kwu